Mma mma nụ. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ ala nsọ. Mana tupu m na-aga n'iru, achọrọ m ka m gwa Igbo, onye Igbo ọwụla pụtara mepee ọnụ ya sị na Igbo enwe mmadụ, achọrọ m ka onye ahụ na onwe ya wụ onye Igbo na-ekwu ya mara na onye ahụ na o sokwa na ụkọ mmadụ. Ojiọfọ sị na onye ọwụla wụ onye Igbo pụtara sị na Igbo enwe mmadụ, onye ahụ sokwa na ụkọ mmadụ. Biko, aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Ekelere m onye ukwu, kelee onye nta. Ana m ekele ma ndị nze ma ọzọ, ekelere m ọha nwe eze, ekelere ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ kelere, asị m ihe onye chiri ya zere. Biko, ana m arịọ ndị Igbo sị, ọ bụrụ niile na-ege m, ị ga-eji ntị onye Igbo na-ege m, were obi onye Igbo na-eche ihe m na-ekwu. Igbo ka m na-asụ. Ihe m jiri asụ Igbo wuli izu ka mma na nne eji a ga-esi n'ụlọ mara mma pụọ n'ama. N'okwu bekee, charity begins at home. Achọrọ m na etufughị n'oge, kedu ihe wa ebe wa ala nsọ? Ị bụrụ onye Igbo na-ege Ojiọfọ, ga-ekwere na ala nsọ gị dịka onye Igbo ewu nọ na Israel, ma ọ wụla ọ nọ na mba Rome, ma ọ wụla England, ma ọ wụ n'Eskimo. Ịbụ onye Igbo, ma ibigodi gị n'ụlọ, ga-ekwenye na o nwere ebe ọzọ bụ ala nsọ karịa ebe ahụ Chineke kebere gị, amụbara gị dịka mmadụ. Ojiọfọ chọrọ ime ka ị mara na ataala gị. Otu ị na-ahụ m ugbu a, ala nsọ m wụ obodo a mụrụ m n'ime ya. Gịnị mere ya nsọ? Ọ bụrụ na ịnụ nsọ, ihe nsọ pụtara bụ ihe ihe na-asọ, ihe ala na-asọ, ihe mmadụ na-asọ. Dịka mmadụ ibe, o nwere ihe ndị ị na-asọ, o nwere omume wee akpasị gị ya, ọ na-ewe onye ọzọ iwe, mana gị ọ na-adị gị mma. Ọ nwe ihe ịsọ. Ala m nọ n'elu ya mbụ, ala Olokoro, nwere ihe ọsọ. Ihe ọ na-asọkwado bụ ihe omenala anyị, ntọala anyị, ọdịnala anyị, iwu ala anyị sọ. Ọ bụrụ na m nọrọ n'ime ala asọ ihe ndị ahụ, adịkwala m nsọ, maka na ana m asọ ihe ala anyị na-asọ. Anwakwala kwere dịka mmadụ ịbụ asị gị gasịrị ị gara ala nsọ, olee ebe ọ dị? Gasị Jerusalem. Jerusalem dị nsọ nyere onye Jerusalem, maka onye Jerusalem ga-asọta iwu Jerusalem. Mụnwa bụ onye Igbo, ala nsọ m wụ ebe a kebere m, ebe wu ihe nketa m n'elu ụwa mmadụ bi. Chineke nyere m dịka mmadụ nwe ihe nketa m, ihe okike. Aga m akwara ebe ugwu, aga m asọ nsọ ala ebe a, kwanyere ntọala ebe ugwu, kwanyere iwu ala ya ugwu. Nsọwa ihe ndị ahụ adịla m nsọ. Ọ bụkwara ya nwere m ga-aka nka n'elu ala ahụ, maka m na-asọ ihe ala ahụ na-asọ, maka ala a na-eche onye ụrụ. Asị m na ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ nkwọ. Asị m na ọ ga-akwọtara Igbo ihe ọma, kwọpụ ụchụ, kwọpụ ekworo, kwọpụ anya ukwu. Ọ ga-akwọpụ ụbịam, kama ya kwọjuo anyị akpa. Ọfọ anyị na-agwakwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro rọla. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, Igbo nọ na mba, ụkwụ na anyị na mba adị anyị mma. Ọ na-emekwa na akụrụ ụlọ amara onye kpatara ya. Anwakwala nwa kwere ma kwenye na obodo gị adịghị mma. Obodo gị dị nsọ dịka mmadụ ịwụ. Ndị a niile jicha ego n'ala Igbo, ndị dịka Obi Cubana, ha ka esi ha E-Money, ha nwetakwara ebe ha si pụta. Ịkpọtụkwa Obi Cubana, jụọkwa ya ugbu a, sị ya olee ebe wa ala nsọ n'ụwa, ọ ga-asị gị n'ọwa ọba. Mụnwa wu onye Olokoro ga-asị gị n'ọwụ Olokoro. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Mike Ejeagha sị na mmiri a ga-afọ anyị n'eze. Mbọchị ọbụla anyị ga-apụ ịchọ ihe yiri nke gị ri anyị ga-anya anya. Biko, Ojiọfọ kelere onye ukwu, kelee onye nta. Ọ bụrụ na ihu ihe onyonyo ma ya adịghị mma, tụsaa ya n'iru akwụkwọ m, kesie ya ma tụnye ka ihe wee mara Igbo la mma. Igbo, mma mma nụ.